ọma eje mba daalụ n'ori nna anyị chigotagokwa azụ ọzọ nke awa agba nke ikpeazụ ọ bụ na ịka na-esonyela anyị esonyelu anyị nọ n'ọgbasa ozi isi mbido telivishọn ebe nke ihe niile na-eme onye mụ na ya na-abụ ka nọ n'ọgbọ apịlị nya bụ egwu Maazị Vincent ọ ka ọmụọbụla Maazị Charles ikwe bụ onye nke eji iche okumalụ n'ọgbasa ozi isi mbido telivishọn isiokwu anyị ka bụrụ si ihe ndị ahụ ị ga-enenye anya tupu ị chọwuo na ebe obibi bụ Maazị Vincent ebigono dịka anyị na-alụlụ nya bụ okwu na-aga ọ nwere nwanna onye na-apịlị anya aka n'igwe onyonyo n'ime dịka o si wee na-ekwufu n'ihe gbasara na ego ndị a na-anagasị ndị mmadụ n'ụdị dị iche iche ego karịrị gbado ebe ahụ ịmasị uche na-abịa abịa ihe ịbịa n'ihe ego a na-ana ịma ihe ọwụna nwere iwu ji enu o nwere nke ka m nwere obodo nke anyị nọ n'ime a na-akpọ Lagos steeti wee maa atụ enwere iwu jidere ihe gbasara tenant and landlord n'obodo a tupu ị na-akwụ ụgwọ ụlọ ọnwụ na ife ụlọ nke ị hụrụ n'anya chọrọ ibi n'ime o nwere percentage ị kwesịrị ịkwụ as the agency fee o nwere percentage ọnwụ na ụlọ ahụ maybe n'ụlọ 500,000 ihe ị kwesịrị ịkwụ 10%. O kwesịghị ịkarị 10% of the annual rent. O kwesịghị ịkarị 10%. Then a na-akwa nke a na-akpọkwa agreement fee ihe niile ahụ ihe ị ga-akwụ. Then o nwekwara ụfọdụ ndị landlord ya abịa sị ya na ị ga-akwụ nke a na-akpọ damages n'ihi na mgbe ị ga-apụ na ya enwerịrị ihe a ga-emetụ aka ihe a ga-arụnyesị aka n'ụlọ ihe niile dịpe ihe niile sitere n'aka onye nwe ụlọ na gị nwakwawo mmadụ ọ ga-adị mma ibiri n'ụlọ mmadụ ga-emebisie ụlọ ya n'ihi na ịma bi n'ụlọ mmadụ biri gawa o nwere mgbe ụbọchị ga-erukwa ga-eme gịnị ga-enwe ụlọ nke gị nwekwa tenant so ị wụrụ onye nke na-eche n'iru gị amara na ọnwa na enye gị ụlọ ị kwesịrị ibi ihe ofụma ọ ya awa ụgwọ dị na-ekwuru ụgwọ nke a na-akpọ damages nke ọ ya awa ịchọọ ịpụ landlord ewerekwa enye gị ịchọọ ịpụ gị enegharị anya n'ụlọ gị akpọ agent ahụ ọ landlord ya bịa na-enekwa bịa na ịchọ gị ịpụ ọnwụ na ụlọ ahụ ka dịkwa ntu o kwesịrị isi wee dị ihe eme gịnị o were ego ahụ ịkwụrụ nye gị onye ego gị ka ọ bụ n'ihi na o nweghị ihe imebiri ya n'ụlọ mana ọgwụkwa na ịma dịka nsonso wee kwe nwee ihe a na-akpọ agreement n'ime agreement ahụ ihe ọbụla mebiri n'ime ụlọ onye bi n'ụlọ ahụ kwesịrị ịrụ ya mana ọ bụrụ nke mebiri n'ezi na agbata obi ụlọ ahụ ọ landlord ihe kwesịrị ịrụ ya n'ihi na enwere ihe a na ndị oyibo na-akpọ wear and tear ụlọ ịrụrụ n'afọ taa ịma chi na-efo onye a na-agbada tie na-efo na-agbada ọwụghị onye bi n'ụlọ ya abịa gasị ka ọ bịa rụwara landlord ihe mere na agbata obi ụlọ ya mba mana ọwụghị nke mere n'ime ụlọ gị ma ị na ya na gị nwa o nwere ka o si wee mee gị eme ya ị kwesịrị ịgba mbọ rụzie ọ ya wee chọọ ịpụ ewerekwa data ego ahụ ịkwụrụ as damages fee wee kwakpa ya n'aka ihe ana ego ka ọ ọnwụ na onweghị ihe imebiri nke gbasakwara agreement fee o kwesịghị ịkarị 10% dịka ntụsi wee kwu mana ọtụtụ ndị landlord na agent na-abịazi n'ihi na ha eriwaga ọnụ akpụ ha azago abịa a na-anazi karịzịa that 10% ikwesịrị na ya na karịa 10% na agency fee na karịa 10% na agreement fee and ebe o si ewutekarịsị iwu na ego niile a na-ana anaghị enye akwụkwọ ọ jọgburu onwe ya ekwesịrị ị na-enye akwụkwọ n'ihi na agent nwere umbrella body jikọta ha kpatara ọrụ ọnwụ na agent rụrụ ịkwụọ ya ụgwọ ya o kwesịrị ime gịnị ide akwụkwọ nye gị dịka nke agency fee ahụ mana ị na-anya ugbu a ha anaghị enye akwụkwọ ihe ha kwesịrị ineba anya ka gọọmenti tinye anya na ebe ọ na ha rụọ onye rụrụ ọrụ akwụkwọ onye ịrụ ọrụ mmadụ ọrụ onye ahụ ịrụ ọrụ mmadụ ọrụ a na-enye ihe a na-akpọ receipt ọkwana onye zụrụ ahịa ịzụ ahịa enye receipt ndị agents kwesịrị ị na-eme enye ha agent fee ha emegide ha adọpụnye gị akwụkwọ iji gosi na ha nara gị ego so gọọmenti kwesịrị ime gịnị ineba anya n'ihe gbasara ihe nke ahụ unu afụgo ka Maazị Vincent si wee kwu ma aka na-ekwulisikwa na ntị ya na-efe amaala ka okpu ata tupu ọ nụwe ya mana ebe m na-ekwu nke m wụrụ a na-eme elu onye apụwa enyeghachi ego ka ntụpụ izielu nne gị alụ mana onwezieli ka isi jee ọwụ na ibibogo na nyanwụ nọ bicha na-akwapụ ọwụ na onye nwe ụlọ wụlụ ndị nke aka aga m efu ma nwokote isi ebu okwele onyeghachi gị ego na ọga daanya apụcha na ncha maka ego a na-ekwu na ego damages ndị a na wụrụ obele ego nwe ndị ka a na-ana 30, 50, 10,000 damages mmali ya sị gị mgbe ọwụ na ị chọrọ ịpụ ma ọwụ elugoda ibulu ụzọ mgbe a na-agị damages a
ka wa alụfụ na o nwere mpempe akwụkwọ ebe edere maka nya wee ego damages ibie aka na akwụkwọ onye nwụrụ na-ebi aka na akwụkwọ onwe ohere ebe edekwu na ejenti nyeghị nyawu ụlọ ya ebi ya ka wa alụ bụ ihe eme mgbe niile ya apụ ojula anụ na-emenyeghị gị chọọ ụlọ ikpe dị nso maka ọ na-aka mma n'ụlọ ikpe nwere ụdị ọya eme iwe n'anya n'ụlọ ikpe agwazie gị ibili ele n'ụlọ nwere ike ikpe anọ n'ụlọ ikpe 10 years ị naghị ebili n'ụlọ 10 years nkịtị ịgata ichi nku aka enu na-agafela onwe gbọ ọifọ mana ịma anyị ekwa mgbagbu gara ọgụ ige ntị fụ na o nwere ihe m kwuru n'isi mbido asị m na ọnwụ na-ekwu ụgwọ gị gba mbọ nata akwụkwọ iji ekwu ụgwọ n'ihi na ị mara na landlord ahụ ma ejenti ahụ ị na-akwụ ụgwọ ị mara na ọ dị ọlarụ ụlọ echie na ọma nteta n'ihi na onwe onye nụrụ ndụ n'afọ ịghọtago kpatara ihe ụgwọ ole ị na-akwụ ma ekwuru damages o ma ekwuru agency fee o ma ekwuru agreement fee gba mbọ nata akwụkwọ ihe ọzọ anyị na-agwụkwa gọọmenti ndị obodo ha gba mbọ ka ha tinyere anyị anya n'ihe a anyị ha gba mbọ fụ na emere ma ya ọwụrụ iwu na onye ọna nara agency fee onye ọna nara agreement fee onye ọna nara damages kwesịrị ime gịnị ide ya n'akwụkwọ n'ihi na ha anaghị ede ya n'akwụkwọ nke ide n'akwụkwọ ahụ maka ịma ị na-ekwu maka asị ya na-eji akwụkwọ na-abịa eje n'ogwe maka ọ sụọ ọgha dị na nsị wuli ahụ na edelinye akwụkwọ wụ na edenye akwụkwọ dị nwa onye maka osi kwesị ịdị landlord nyewe nsogbu echi niile iweli ewepụrụ ha na kọtụ ifugwe ikpe nke ebulu onwe gị ibiwe n'ụlọ ibie elio na ọgụrụ tupu ịkwapụ na nya awụla mgbe ikpe na kọtụ ihe ebili n'ụlọ na-aga ọzọ dịka ibi ewụlụkwa na ịmago na-abịa na ịkwụrụ ụgwọ ụlọ eneghị anya ọgwụ na ịkwụ ụgwọ ụlọ kwụcha ụgwọ ụlọ gbamgbam live mmiri mgbe ịkwụrụ ụgwọ ụlọ wụ n'oge ọkọchị elu n'oge udu mmiri wee ghọta na gbamgbam na-ehi mmiri ka eda ka onye anyị esi mee maka ikwulu okwu nke mee n'ime ụlọ na nke mere na mpụta ụlọ kedu onye ọ dị n'aka ịlụ ma o mee na ụdị a onye ọ dị n'aka ịrụ ihe gbasara nke ahụ wụ landlord n'ihi na onye anwụ ụlọ ị ma na-arụ onwe ụfọdụ ihe ekwesịghị ịrụ landlord mana ọnwụ na ịkwụsị ụgwọ ụlọ n'ọkọchị ruo n'udu mmiri ụlọ ịkwụrụ ụgwọ egi akpọ landlord si enekwa na ụlọ na-ehi mmiri ya bịa ka ọ hụ ya bịa ka o kirie ya ọnwụ na ọ sị gị na ya ma mbịawu gị rụọ ya isi ya oke ọnwụ na ịrụsị ya na ọ ga-enye ya akwụkwọ ihe ime ewe akwụkwọ onye gị akwụkwọ gosiri na mgbe dị otu a na ịrụrụ ebe ụlọ si eme gịnị ehi mmiri ọ ya ahụ mgbe ọ na iji chọọ ịkwụ ụgwọ ụlọ ga-eme gịnị ewepụ ego ahụ n'ihi na ọwụghụ ọrụ gị ịlụ gbamgbam na-ehi mmiri nke dịkwago ka ibe ya nwekwa ihe ọzọ nke nchekwa ikwu gbasakwara n'ime agreement fee n'ime agreement document o nwere ihe dị mkpa ekwesịrị inwe n'ime ya document ya kwesịrị ịwụ ụlọ ahụ ibe na ya adreesị ebe obi ihe nke ị kwesịrị ime na ihe ị kwesịghị ime ihe ọnọdụ kwesịrị ime na ihe o kwesịghị ime n'ihi na ihe awụ ihe jikọtara unu niile nke ahụ awụrụ ofu de nke abụọ ya kachasịkwa mkpa wụ ịkwụ ụgwọ mgbe ị kwesịrị ịkwụ ụgwọ na onye ị kwesịrị gịnị ịkwụnye ụgwọ n'aka ya ọ dị ka anyị okwugo okwu a maka ka anyị rụtụkwa ya aka obere mgbe ị kwesịrị ịkwụ ụgwọ mgbe ị netịchara anya gị ahụ na ụlọ ya na ọ masịrị gị ihe niile na ọ dị gị mma tupu ị na-akwụ ụgwọ mana ịkwụdara anụ ụgwọ ọnwụ ụfọdụ landlord ya ahụ abịa ewere ụlọ ha nye ghọtago ka ha na-ama na ejiri ha ụlọ ịmago na ọ na-aka ha ka ị kwesịrị ịkwụnye ụgwọ gị aga ịkwụ ụgwọ ịkwụdara anụ ụgwọ ozugbo gị nara akwụkwọ gosiri na ịkwụrụ ụgwọ ọ jụkwa na ọma nye gị akwụkwọ gị agbaa ya akwụkwọ n'ihi na o nwere iwu ji nke ahụ ebe ọ na ịkwụrụ ụgwọ ụlọ ekwesịrị ime gịnị inye gị akwụkwọ. Mgbe ijebekwa na ịkwụ ụgwọ na ọsọ gị na onye ejenti ya niile ejekọ na-achọ onye akaebe ọ chọrọ onye enidere onye akaebe n'ihi na resiti ahụ ọ ga-enye gị ga-ebu aha kọmpanị ahụ ihe ọwụrụ ọ ga-ebu aha ọ nwee deeti nwee ihe niile mana ọ jụ na ọ manyeghị nyanwụ resiti ga-eme gịnị ga-akpọpụ ya na kọt nke dịkwa ka ibe ya nchetakwa n'ihi na asị na uche na-eme gịnị uche na-abịa abịa ọ na-aka mkpa dịka ndị ahụ dịka ndị nugoro nwaanyị ndị nwe nwaanyị ọwụ na ha na-achọ ụlọ ọ na-adị mkpa nke nwoke ga nechacha ụlọ ahụ ọwụ na ya ahụ ụlọ ahụ masị ya ya eme gịnị ya ezipụkwa nwunye ya si ya gaa ka ị nee anya n'ụlọ ya n'ihi na a sị na agwa ofu onye fụrụ ọ na-awa eke ọ ga-one ya anya n'ụlọ ya mara na ọ dịkwa ya mma agbata obi ọ dịkwa ya mma n'ihi na asị na ụmụ nwaanyị na ọha ọha na-ebi n'ụlọ ihe mere o ji dị ntụ ahụ n'ihu ka hapụ ewe ịga kwụsị ụgwọ ụlọ mgbe na ya anya nwunye gị batazi ọ na-afụ na nke a dị ntụ ahụ kwesịghị ịdị mgbe ahụ bido na-eme gịnị na-etighi mkpu n'isi na kọmplen o wee wụrụ ewu na
ifugona ya n'ịzọgo ụkwụ zọ ihe kpatara o ji dị mma ọ bụrụ dịka onye nwere nwaanyị ga-etinyekwuo si ya bịa ka anyị gaa chọọ ụlọ ọ gaa ka ị gaa chọta ụlọ ebe anyị ga-ebi Kwesịrị Maazị Vincent ifugo n'oge anyị akụwago nwere na ihe ọzọ mmekwu na nchịkọta Igbo ndị ọma eji eje mba anụ m agwa unu gbuo na ihe niile nwere mbido isi mbido nwere isi njedebe aka n'ụlọ mgbasa isi mbido telivishọn aka ọmọbụla Maazị Charles ikwu egwu n'izu ụka na-abịa abịa enwere ike ihe gbasara ụlọ anyị alụtụ ya aka bife anyị abaa n'isi okwu ọzọ maka ị na-anya ịgafu na okwu kakalị na anyị n'ọnụ mana anya ndị Igbo edebegwolo ntị na ka nkịta na-aka ọkọ n'isi na-elili nyawa okwu anyị na-ekwu sonyere na anyị n'izu ụka ọzọ enene efu na ugo ebelugo na mgbụgbọ na mmechi ka ana m ekene gị nwa igwulogwu isi dị ike na oche mkpụrụ anya na-abụghị n'ime igwe onyonyo ogo ọgwụgwụ ka anya wokwula n'ọnụ mgbe ọbụla na na-achụ na kawalụ ka ọ bụla ọyị nwunye gị ma ọ bụ nwee nwata nwaanyị gị na ya na-abụ n'ọnụ ya wụlụ onye nke ibu n'obi na gị na ya ebi ya wụlụ ya eje n'elu anya anya ụlọ ka ọ ghara iwe echi niile asịwaghịdo anyị ọka ịdị gbọ Maazị Vincent ọgwụgwụ ka ala m n'ọnụ Igbo ndị be anyị na-ege ntị unu na-anya ụnụ afụ na akụkọ nke anyị bụ ebata n'ụbọchị nke taa na-akọ nke metụtara onye ọbụla n'uche m ekwetara m na o nwere ihe nke ịmụtara n'ụbọchị nke taata ụbọchị ọzọ n'izu ụka ọzọ na-abịanị anyị ga-abịakwa ka anyị rụtụkwasị aka na ya dịka ntụ oyi nwoke wụ Charles si wee kwuo kpatara n'izu ụka ọzọ na-abịa gudo anyị